Ndị Igbo nke m, ekenekwa m unu. Mgbede ọma nụ. Tata ana m asịkwa unu, ebe unu anọ na, ekene dịrị unu. Ngozi Chukwuka Adaobi jelebe afa m. Tata bụ Afọ, ọkwa ya? Tata bụ Afọ. Ama m na tata bụ Afọ. Asị m ya dịkwala anyị niile mma o, ebe anyị anọ na, maka na ama m na ebe ụmụ Igbo nọ ka nkụ. Anyị nọ na mpaghara ụwa dị iche iche, ma ndị nọ na Amerịka, ma ndị nọ na Europe, ma ndị nọ na Ọstrelia, ma ndị nọ Afrịka dị iche iche. Ngozi Chukwuka Adaobi jele sị na tata bụ ụbọchị ọma, na ọ ga-adịla anyị mma. Unu afụghị na anọ m n'iru igwe ezi ozi nke tata. Anọ m na mbali igwe ezi ozi nke tata. Anọ m n'ezi wee na-asị unu ya gazikwala onye ọbụla n'ofu n'ofu ebe anyị anọ na. Na-egbula oge, ka anyị gaba n'iru n'ozi m ji maka ya wee bịa nke taa. Ozi m nke taata, afịa bụ ife mkpọli abụ Ikenga Igwe, maka dịka anyị si ghọta na anyị nọ n'ọnwa Ifeke. Onwe onye mụ na ya na-ezi ozi a, mana unu aya afọ ọ ọkụkọ unu ama afọ ọkụkọ anọ naanị ebe a kịta si na ya achọ ka ya bịa nọlụ n'ime ozi a. Ehe, ka anyị na-agakwanụ n'iru, ụmụnne m. Anyị nọ n'ọnwa Ifeke dịka anyị si wee malụ. Ozi m ji maka ya bịa tata bụ Ikenga Igwe. Anyị bido nkọwa ọnwa Ifeke na n'izu gara aga. Ejikwa m n'aka na network dịkwa mma, maka na anyị ga na-akpaghalị na-akpaghalị wee chọta ebe anyị nwee ike ịnọ wee zie ozi. Onye kpatara na m ji nọdụ ebe m nọ kịta, ka anyị wee nwee ike inweta ebe anyị ga-enweta network na-enwelu nsogbu, na ka ọ dabụ na anọkata ogbubekwa, anyị ebidokwa n'isi. Udo dịkwala unu, udo chịkwa na ndụ anyị. Anyị ebidogo ịkọwa ife gbasara ọnwa atọ nke ndị Igbo, ọnwa atọ nke ndị Igbo, nke m si na nke anyị kpọrọ ọnwa Ifeke, maka na n'arọ nke a, ife anyị na-atụtụ bụ ịkọwa, ịkọwazi Igbo mmadụ, maka na arọ gara aga anyị kọtụrụ Igbo mmụọ. Anyị esigo kịta na Igbo mmụọ bata na Igbo mmadụ. Ya bụ na ife anyị na-akọ tata bụ ife niile gbasazilụ ndụ anyị dịka ndị Igbo n'ụwa, maka na ọ n'ụwa ka anyị nọ wee na-enwe ọnwa, ọnwa dị iche iche, maka na etu a ka Igbo si agụ arọ. Igbo na-agụ arọ, na-agụ ọgbọ. N'ọnwa nke anyị ji wee gụọ arọ, anyị nọ n'ọnwa Ifeke, nke bụ ọnwa nke ịtọ ndị Igbo. Nke a bụ ozi nke ịbụọ na-eweta n'ime ọnwa a. Ozi nke ịbụ, o nwere onye na-edelu m akara ya, ọ dị ka ọ nọ na anyị, ọ dị ka anyị nche anọkwa na ya bụ Biafra land. Ya bụ ọnwa nke ịtọ ka anyị bido na-atụsasịzi etu o si wee gbasazi ndụ nke anyị na-ebi n'ụwa tata, ndụ nke anyị nọ n'ime tata. Ana m ekenekwu unu. Gịnị bụ Ikenga Igwe? N'izu gara aga anyị bido ịtụsịa Ikenga Igwe, na-akọwala anyị maka ya bụ akwụkwọ ịtọ nke anyị kpatara, nke anyị kwuru maka ya n'izu gara aga, na Ikenga ọnwa ịtọ bụ ọnwa Ikenga, ọnwa Ifeke bụ ọnwa Ikenga, Ikenga nke ndị Igbo, maka na ife niile Igbo na-eme n'omime, ife niile Igbo na-eme n'omenani, etu Igbo si wee hibe ndụ ndị Igbo bụ etu Igbo si wee fụa na mmụọ. Ya bụ na anyị na-ekwu maka Igbo, ka anyị ghọta na atụmatụ usoro ndụ ndị Igbo bụ etu o si dị na mmụọ ka o si wee si ebe afọ wee pụta na ụwa. Ya bụ na ọ bụrụ iwu mmadụ, ọ bụrụ iwu nke nwoke na nwaanyị debelụ, ọ iwu nke si n'okike wee pụta. Nwoke na nwaanyị enwere ike ịgbanwenwu iwu nke ndị Igbo etu o si dị. Ya na akwụkwọ ịtọ anyị na-akọwa nke ndị Igbo, maka na ndị Igbo na-eji ife dị iche iche, maka fa abụrọ ndị bido na-ede ife ede, na-ede akụkọ ụwa fa ede, na o nwere ife fa ji wee debesịa ka anyị bụ ndị na-esota dị elufu, na ka anyị bụ ndị na-esota wee dee elufu na ebe anyị si bịa, ka anyị bụ ndị na-esota dị elufu na ebe anyị si wee bịa. Ya bụ na nwaanyị na-esi nri were akwụkwọ ịtọ, etu m si kọwaa n'izu gara aga. Akwụkwọ ịtọ nwaanyị a ka ọ na-etinye ọkụ n'okpulie, wee bulie ite wee tinye n'enu ite afọ o sinye n'enu akwụkwọ ite a. Ife dị iche iche dị n'ime. Ife dị iche iche bụ ife gbatalụ n'ime ite ndị a niile tupu o sibe fa. Fa akara bụlụ nri. Fa bụ ife dị iche iche, mana mgbe ọ kwanyere ọkụ n'okpuru fa, o sibe fa, o si ghee fa, fa ghọọ nri. Etu a ka ọ dị, etu a ka ọ dị n'okike, etu a ka okike si wee kọwala anya na ikenga igwe bụ ya bụ akwụkwọ ịtọ nke dị n'elu, nke ọkụ si n'okpulue na-achadata n'ụwa, maka na ụwa dịka ife na-esi esi, ụwa dịka ife esi ite esinyelu n'ọkụ. Ite esinyelu n'ọkụ bụ nni, nni ọ na-ewepụta bụ ife na-enye ndụ. Etu a ka ọ dị, okike si n'ụwa ga-abụ ndụ, ndụ ebe mụ na gị ga-abịa na-akpa agwa, na-ekwu okwu, na-eyi akwa, na-anụ nwaanyị, na-amụ nwa, na-eme ife dị iche iche, wee na-emelikọta mmụọ, wee si n'aka anyị na-enwe na-enweta na-enweta fụ ife dị iche iche. Ya bụ, nke a bụ ya bụ akwụkwọ atọ. Nke a bụ nyanwa bụ ikenga igwe. Ya na ọnwa ifeke, dịka anyị si malụ last week, bụ cosmic fire channel on earth. Cosmic fire channel on earth, cosmic fire channel on earth a bụ nyanwa bụ akwụkwọ ite afọ nke na-efocus, nke na-ezidata, nke na-achadata okike, ike okike. Maka na ikenga, ka anyị ghọta n'arọ gara aga, na enwere ikenga mmụọ, nwee ikenga mmadụ. Ife ọbụla nwere ikenga. Gịnị bụ ikenga? Ife niile nwere ikenga, ike o ji alụ ọlụ, ike o ji alụ ọlụ. Maka na ikenga bụ nyanwa bụ so na ife na-enye ndụ. Onwero ife dị ndụ na-enwere ike, ma nke anyị chee na ọ dịrọ ndụ, dịka okwute. Ife ndị a niile dị ndụ, ife ndị a niile nwere ike. Anyị etu a si kọwa n'arọ gara aga, ikenga afọ dịka ọkụ anyị na-ekwu maka ya, dịka cosmic fire channel anyị na-ekwu maka ya, dịka anyanwụ nwelu ebe ike esi abịa, ya ka ndị Igbo ji kpọọ onye anyanwụ. Ya bụ na ikenga nwere ebe o si, o nwere ebe ike esi pụta site n'okike. Ikenga a ka ndị Igbo melụ ka anyị ghọta na ọ bụ nwa ojelụpụta. Ya bụ na ikenga si na ojelụpụta wee pụta ụwa, na nna mụta nwa, nwa amụta onye dịka ya. Ikenga bụ nke si na jelụpụta wee pụta ụwa. Jelụpụta bụ nyanwa ka ndị Igbo na-akpọ arọbinagụ. Ụfọdụ ndị Igbo ghọtara dịka arọbinagụ. Ya bụ na ikenga bụ nwa arọbinagụ, ikenga bụ nwa ojelụpụta. Ojelụpụta ka nwa bekee na-enebe anya anya kpọọ ya planet. Nwa bekee kpọrọ ya planet Jupiter, maka na ife a ga-eme ka ndị Igbo ghọta na ebe anyị si bịa eteka, na ebe ndị Igbo si bịa eteka, na Igbo abụrụ sọsọ etu anyị si fụọ onwe anyị n'ụwa, na anyị n'okike gbalụ ndụ. Maka na ife Igbo na-akpọ anị, anị n'onwe ya bụ ụwa. Ya bụ na nwa Igbo, onye Igbo bụ nwa ụwa, onye Igbo bụ nwa anị, nwa anị bụ nwa ụwa. Nke a ka anyị ji wee malụ na jelụpụta ma ọ bụ arọ bụ n'ofu ife so na ife ebe ike Igbo si wee bịa. Arọ, gịnị bụ arọ? Kedu ife bụ arọ binagụ? Maka na a na-ekwu ekwu, o nwere mgbe oge elu ụfọdụ n'ime anyị a na-eme eme. Arọ binagụ, dịka etu m si wee kwue n'oge gara aga, bụ dense body form. Dense body form, dense body form na-agwa gị na na mbụ, na mgbe mbụ, dịka etu a si kọwa n'arọ gara aga, nụ ndụ na ife na-enye ndụ gbasasịla agbasasị, dịka anyị si mmalụ na enwere ife bụ stardust. Stardust ya, tupu anyị ekwube maka anị, anị anyị ma na ọnyanwa bụ ụwa, na o nwelu elements and particles, enwelu ụmụ kilikili uzuzu, enwere ụmụ kilikili uzuzu bụ fanwa gbakọtara ọnụ wee mee ife ndị a niile. Dị etu a ka ọ dị n'anụ arụ mụ na gị. O nwere ụmụ kilikili uzuzu gbakọtara ọnụ wee bụrụ aja, aja nke anyị si na ya wee kpụpụta. Ọ bụ aja afụ na ikuku, ikuku nkwọ na oye, oye nke bụ mmiri bụ ife dị anyị na-arụ, na ọkụ nke anyị na-akọ maka ya tata, nke bụ gịnị? Ee, nke bụ ee ikenga igwe, nke bụ cosmic fire. Ọ bụ ife ndị a niile dị n'arụ. Tupu ị pụta, ịfụrọ nwa ị na-amụ, ịgbara ebe o si abịa, mana ọ dị n'arụ. Mgbe afọ ọ ka gbasasịla agbasasị. Ọkarọ wee nọkọnye ọnụ, ọkarọ wee kpụkọnye. Etu a ka ọ dị na ndụ, etu a ka ọ dị na mmadụ, na ife ọbụla anyị na-afụ anya na ndụ bụ ife gbasasịla agbasa, mesịa n'ikpeazụ wee kpụkọnye. Ọ mkpụkọ ọnụnwa bụ dense body form. Ọ mkpụkọ ọnụnwa bụ arọbinagụ. Ọ mkpụkọ ọnụnwa ebe a bụ ebe arọbinagụ si pụta. Ebe a bụ arọbina. Ọ n'ime nke a, n'ime ife ndị anyị na-akpọ uzuzu, n'ime ife ndị anyị na-akpọ uzuzu gasị, ọ n'ime fa ka anya bụ ike dị. Ike ị na-afụtazi na ikenga, maka na ife ọbụla iwenitelu nwere ike iwekwa ike gbapịakwa ya, gbakwa ya ntụ, ifụkwa dị uzu, ifụkwa uzuzu. Mana ike afụ nọ n'ime uzuzu a already. Mana ịchịkọtaba fa ọnụ, chịkọtaba fa ọnụ, chịkọtaba fa ọnụ, ị bịa nwetazia dense body form ya. Na tupu m kwulu n'iru ị na-agwa gị okwu, tupu na-adị n'azụ m, ma ọ bụ unu na-afụ, tupu ọ bụla ụlọ onwe, mgbe ọ bụ aja, ọ mmadụ chịtara aja a wee kpụkọnye ya ọnụ, tinye block, wee bịa wabịa, wee bịa dobie, o wee bụrụ ife anyị na-afụ kịta. O wee bụrụ ife anyị na-afụ kịta. Ọ bụrụzie ụlọ, bụrụ ebe mmadụ bi ebi. Mana ikulikwa anya, ọghọkwa anị, osikwa na anị, ọghọkwa dust. Ya nọọ mfe ndị a niile bụ ojelụpụta. Ọnya ka eji akpụ ya jelụpụta, maka na mgbe mbụ na ọpụtabụrụ, mgbe mbụ na ọnọbụrụ, mgbe mbụ na ifuburu ya. Mana ọ n'ime ka o si, ife niile sizi wee jelụpụta, wee pụta ife iwee na-afụ a. Ya bụ na ikenga bụ ike iji aga. Ikenga bụ ike ife niile ji aga. Ife ọbụla nwere ike o ji aga. Dense body form anyị na-ekwu maka ya bụ gịnị? Tupu ịfụ ya bụ dense body form, tupu ịfụ ife kpụkọnye akpụkọnye, tupu ịfụ mụnwa, tupu ịfụ onwe gị, tupu ịfụ ụlọ, tupu ịfụ akpụkwụ iyi, tupu ịfụ ọchị nọ na ya, o si na atụmatụ, o si na atụmatụ mmadụ, o si n'echiche mmadụ. Mana ife anyị na-akọ maka ya kịta bụ echiche Chukwu. Anyị na-akọ maka echiche Chukwu. Anyị na-akọ maka etu chi si chee echiche tupu ụwa apụta, maka na ife anyị nọ na ya bụ ụwa ndị Igbo. Ife anyị na-akọwa maka ya bụ ụwa ndị Igbo. Ife anyị na-akọwa bụ etu ndị Igbo, maka na nwa Igbo amarọ na Igbo nwere okike ụwa. Ife nwa Igbo ma bụ na in the beginning God created Adam and Eve. Mana nwa Igbo amarọ na Igbo anọkatago tupu ya bụ in the beginning apụta, tupu ya bụ God created Adam and Eve apụta. So na ife anyị na-akọ, ife a bụ ọdịbalụ gboo. Ife anyị na-akọ maka ya bụ ebe mmalite okike si bịa, dịka nwa bekee si gwa gị n'ụwa bido from Big Bang, na o bido from Big Bang. Ọ bụ na o bido from Big Bang, kedu ife bụ nyanwa bụ ife bido nya bụ Big Bang? Ya na ife anyị na-akọwa bụ ife gaali karịa Big Bang, etu nwa bekee si kọọlụ gị mụ na gị. Ife anyị na-akọwa bụ ife nọli na ife bụ ụzọ mesịali tupu li ị na-enweta anya bụ Big Bang. Ọ bụ na ọ nwere ife na-eme Big Bang, ọ bụ na ọ nwee ife bang, which means ọ nwego ife dị already, o nwebugo ife na-anọ tupu o wee na-agbawa agbawa. Ọ na ife a na-anọ ka anyị na-akọwa nọ dense body form, nke bụ echiche Chukwu. Nọ echiche Chukwu bụ ife kele ụwa. Echiche Chukwu bụ ife kepụtara ife niile. Ọnyanwa ka ndị Igbo na-akpọ atụ Chukwu. Atụ Chukwu bụ echiche o ji wee sị na ife ndị a niile ga-akpụkọnye ọnụ. Ọ dị ka mmiri etu amụ na gị nọ kịta, ikuku na-eku n'iru m, mana anyị amarọ na ikuku a na-eku bụ anyị na-akpụ ya nkwọ. Mana ezie ezie, o nwekwa ike ịbụ oyi. Gịnị bụ nkwọ? Nkwọ bụ ikuku, nkwọ bụ air, nkwọ bụ gas. Mana ị nwee ike weli ya n'ife, tinye ya na n'ife na-ajụ oyi, kpụkọnye ya ọnụ, ọghọọ gịnị? Ọghọọ oye, nke bụ mmiri, mana ọ ikuku. So ị nwee ike iweta ya, kpụkọnye ya ọnụ, ọghọọ mmiri. Mmiri afọ, iwekwa ike kpụkọnyekwa ya bụ mmiri ọnụ, ọghọọ gịnị? Ice, ice block. So nke a bụ dense body form. Mmiri bụ dense body form. Ee, ikuku, ee. Mmụọ nke afụla anya. Atụ Chukwu bụ echiche mmụọ nke afụla anya. Ya na anyị na-ekwu maka Ikenga, ka anyị ghọta na ike m ji aga, ike ife niile dị n'ụwa nwere ike, na ebe ike fa si pụta, nke anyị na-akpọ ikenga, bụ na jelụpụta. O sigo na jelụpụta wee pụta ife. Ọ bụ ịpụta ife ka o ji daa bụlụ ikenga. Ife ọbụla nwere ike. Onwero ife dị n'ụwa na-enwero ike. Ife ọbụla nwere ike, ma nke na-emeghalị emeghalị, ma nke na-adịghị emeghalị emeghalị, ma nke na-ekwu okwu, ma nke na-adịghị ekwu okwu, ma nke na-aga ije, ma nke kwụ ofu ebe. Ife ọbụla nwere ike. Ọ nke a, ike ife ndị a niile ka anyị na-akọwa tata, maka na ife anyị na-akọwa tata bụ maka gịnị? Ee, ọnwa Ifeke, wee na-ekwu na ọnwa Ifeke bụ gịnị? Cosmic fire channel on earth, ikenga igwe akwụkwọ ịtọ nke na-ebim, nke bụ ebe afụ ka ife, nke bụ ebe afụ ka ike, ebe afụ ka anwụ si awapụta n'ụwa, nke na-enye ife niile nọ n'ụwa anya na-afụ, ma ndị anya na-ada afụ, ma ndị nọ n'okpuru aja, ma ndị nọ na mgbawala ụlọ, nke na-enye ife ọbụla ike, ma ọ bụ mmadụ, ma ọ bụ anụ ọfịa, ma ọ bụ ililo pụ n'ọfịa. Ife ọbụla nwere ike. Maka na iwu Chukwu a, atụ Chukwu, atụ Chukwu, tupu ife ọbụla alụọ ife ọ ga-alụ, tupu ife ọbụla eweli ike eme ife ọ ga-eme, o nwegoli iwu ọkwụna ya, o nwegoli iwu ọkwụna ya. O iwu afọ ọkwụna ya bụ ogu nke ọ gbadoro ụkwụ. Ọ maka ogu ka anị nke bụ afọ ga-eji nọkata gbanwee bụlụ gịnị? Bụlụ ikuku, bụlụ dust nọ n'ime ikuku. Ọ maka ogu ka a ga-anọkata ka na Chukwu nyelu ife ndị a niile ike ịkpa agwa dị iche iche, bụrụkwa ifefa bụ na mbụ, bụrụkwa ịbụkwa ifefa bụ na mbụ. Ife ndị a niile gbadoro ụkwụ n'ogu, ka anyị wee ghọta na gịnị? Na ebe anyị na-ekwu maka ikenga igwe, ebe ike okike, ebe ike anwụ, ike anyanwụ si agbadata n'ụwa wee na-enye ife niile ike, na ife ndị a niile gbadoro ụkwụ n'ogu. N'ọdịnala Igbo, gbadoro ụkwụ n'ogu, maka na ebe Igbo na-enejele anya, nso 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 ụwa ndị Igbo abụrụ onye na-ejelu mmadụ anya. Ọ bụrụ ịcopy onye ọbụla, ọ bụrụ ịdị ka Jizọs, ọ bụrụ ịdị ka Muhammad, ọ bụrụ ịdị ka Sikh, ọ bụrụ ịdị ka Buddha. Ọ Chukwu bụ atụmatụ ndị Igbo. Ọ Chukwu bụ ebe Igbo na-ene anya. Ọ Chukwu bụ ebe Igbo na-eṅomi. Ọsọsọ okike bụ ebe Igbo na-aga, sọsọ okike ụwa afọ ya bụ na ife niile Igbo na-akọwa, etu Igbo si ghọta ụwa, bụ na ife ọbụla ga-ekweta na iwu Chukwu afọ nke afọ bụ ogu, nke afọ bụ ogu. Ogu bụ gịnị? Ezi, ezi ife ziri ezi. Ife ọbụla bịalụ n'ụwa ịlụ ife ọ na-alụ. Mmiri na mmanụ na-amị amị, mana mmanụ ada alụ ife mmiri na-alụ. Mmiri ada alụ ife mmanụ na-alụ. Nke ọbụla nwere ọlụ ọ na-alụ. Ife ọbụla nwere ọlụ ọ na-alụ. Ọ nke a bụ ezi. Nke a ka nwa bekee gwa gị nọ truth mandate. Truth mandate, truth mandate bụ etu isi nwee ike ịkọwa ogu, mana bekee nwere ike ịkọwalugo ogu ọfụma, mana iwelu truth mandate wee nwee ike nweta idea ebe ife na-aga, na igwe ga-abụ igwe, osisi ga-abụ osisi, na igwe ga-abụ igwe, na osisi ga-abụ osisi. Mana ịchọọ inweta igwe, ịchọba okwute nke dị, okwute nke bụ okwute na-enye igwe naanị. Ọ bụrụ okwute ọbụla ka ị ga-eweta naanị onye gị igwe. O nwere okwute ị ga-eweta naanị ga-enye gị igwe, nwee nke ị ga-eweta naanị ma na-enye gị igwe. Okwute ga-abụ igwe ga-alụ ife ọ ga-alụ. Okwute ma na-abụ igwe ga-alụ ife ọ ga-alụ. Ife ọbụla bụ ga-alụ ife ọ ga-alụ, maka okike nyere ife niile ike ịbụ ife ọ ga-abụ. Enwekwa ike, ike okike nyekwala ya abụkwala ịgbanwe agbanwe, ike mgbanwe, mana ọ gbanwechakwa, emechakwa, o nwekwa ike ịgbanwekwa bụrụkwa ife ọ bụ na mbụ, dịka etu anyị si zikwa na anyị nọ na ya kịta. Anyị kpọlia ụnọ, mana ọ bụrụ na mmadụ anọrọ ya, ọ daa, ọ dasịkwa, ọghọkwala ife ọ bụ na mbụ, ọghọkwala aja, maka na ebe a ka o si bịa. Ya bụ na okike nyelu ife niile ike ịbụ ife ọ bụ, nyekwafe ike ịgbanwe ka e wee mepụta ife a ga-emepụta. Ma n'ezie, n'ezie, na ife ọbụla nwere ike ịbụ ife ọ bụ. O ike nụwa bụ ogu. O ike nụnwa bụ truth mandate. Onwero ife ọbụla okike kepụtalụ na-edeso ụzọ a, truth mandate. Idide na-alị naanị, agwọ na-alị naanị, mana fa bụrụ ofu. Idide ga-alụ ife idide na-alụ, agwọ ga-alụ ife idide agwọ na-alụ, fa bụrụ ofu. Idide ga-abụ idide, nyanwa bụ truth mandate, nyanwa bụ ogu. Agwọ ga-aba agwọ, nyanwa bụ ogu. Agwọ na eke eyilo, mana agwọ dị iche. Agwọ ama nọkọta bụla agwọ, eke ama nọkọta bụla eke. Ya bụ gịnị? Truth mandate. Truth mandate bụ ogu. Ya na ife niile okike kelụ gbadolu ụkwụ n'ogu. Ife niile okike kelụ gbadolu ụkwụ n'ogu wee na-alụ ife ọbịa ịlụnụ, maka na ike niile fa ji alụ ife fa bịa ịlụnụ bụ ike mmụọ, ike okike nyefa ịlụ ọlụ nke fa, maka na ekele ọlụ n'iche n'iche. Ọlụ niile okike kelụ wepụtalụ, ife ọbụla ọ ga-alụ, ekele ya n'iche n'iche. Nnu ga-abụ nnu, ose ga-abụ ose, mmili ga-abụ mmili, anị ga-abụ ana, okwute ga-abụ okwute, ugwu ga-abụ ugwu. Ife ọbụla nwere ọlụ nke, ife ọbụla nwere ọlụ ọbịa ịlụnụ. Ekele ọlụ ndị a niile n'iche n'iche, nyefe ike ịbụ ịlụ ife afa ga na-alụ. Agwụ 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 agwụ, ma ọ masịrị m, ma ọ masịrọ m, ma ọ masịrị gị, ma ọ masịrọ gị, ma mụ na gị adị na mma, ma ya adị na njọ, aja ga-abụ ga-abụlụ gị nwa, aja bụlụ m nwa aja. Ma ma egbulu ọchụ ịsaa, ma ma emela ụgwa ili, aja ga-abụ aja, bụlụ gị nwa aja, bụlụ m nwa aja. Mmili ga-abụlụ m nwa mmili, bụlụ gị nwa mmili. Nke a bụ ogu. Ọda agbanwe agbanwe, ọda aga ọfụzia, maka na ọsigo na imego ajọ ife dị iche iche ka ọ gbanwee. Okike enyere ofe ike ịgbanwe etu a. Ife okike nyefe ike bụ ịbụ ifefe abụ na-alụ ife a ga-alụ. Ọnyanwa bụ ezi, ọnyanwa bụ truth mandate. Mana truth mandate a nwere iwu, o nwere iwu faji. Iwu niile afaji bụ iwu nke na-eme na afa ga-alụ ife afa na-alụ. Nke a ka Igbo na-akpọ ọfọ. Ọ nke a bụ ọfọ. Ya bụ na ife niile eji ọfọ, ife niile eji ọfọ alụ ife ọ na-alụ. Ọfọ ọnụnwa bụkwa ike, maka na ike a ka o ji gbado n'ogu wee kwudo n'ogu. Ọfọ bụ ifefa ji wee na-alụ ifefa na-alụ. Ọ nke a ka Igbo ji wee gwa gị sị na ivu nchi ọbụnadụ chi na chi ji ọfọ. Onye ọbụla ji ọfọ, ife ọbụla ji ọfọ. Ọ bụrụ ọsọ mụ na gị ka iwu ji, ọ bụrụ ọsọ mụ na gị ka iwu okike ji. Iwu okike ji ife niile. Ife niile na-alụ ife a na-alụ, ife niile ga-alụ ife a ga-alụ, ife niile ga-agbado ụkwụ n'ogu. Maka gịnị? Na fa ji ọfọ. Ọ bụ ịgbado ụkwụ n'ogu a bụ ọfọ. Ọ bụ ịgbado ụkwụ n'ezi bụ ọfọ. Ezi nke mana truth mandate, ime ka ọkụ na-acha ọkụ, ka mmiri na-ajụ oyi, ka ililo na-epu n'anị, ode epu n'enu. Ililo ada epu n'ikuku, ọ na-epu n'anị, ode epu n'enu. Ililo nwee ike ịpụ na mmiri, mana mmiri ọ na-epu na ya bụ n'enu anị, maka na anị dịkwa, mmiri nwere anị. Ife ndị a niile bụ iwu. Ife ọbụla nwere iwu. Ife iwu ndị a niile bụ ọfọ, maka na ọfọ kwudo n'ogu. Ogu bụ isi, ogu bụ ike, o n'ogu ka ike ndị a niile si pụta. Ya na tata anyị na-ekwu maka gịnị? Anyị na-ekwu maka ọnwa ifeke, anyị na-ekwu maka ikenga igwe, anyị na-ekwu maka akwụkwọ ịtọ nke kwudo n'ogu, nke kwudo n'ogu. Ikenga igwe gbadoro ụkwụ n'ogu. Ikenga igwe gbadoro ụkwụ n'ogu. O nwere ebe ọzọ ikenga igwe si pụta ya kpata o ji nọdụ n'igwe. Agbakọ ọjọ, ọ ga na-achatụ ọkụ n'ụwa. Amaka ọjọ, ọ ga na-achatụ ọkụ n'ụwa. Mama na-asụ in tongues, mama na-asụ in Latin, na ma na-asụ oribaba shikababa, mama ekweta, mama ekwetara. Amaka ọdị, mama na-akpọ ndị ifesofa ka nne eso na-akpọ. Ikenga igwe ga na-achadata ike anwụ n'ụwa. Mana ife mee bụ na ọ bụ na mụ na gị na-akpa aja agwa, ọ bụ na mụ na gị bido factory dị iche iche, anyị nwee ike ime, anyị nwee ike ime dịka akparamagwa anyị na-akpa n'ụwa. Anyị nwee ike ime na ọkụ ọ na-achadata n'anị na ikezikwa na ọ na-achazi anyị ọkụ nke nchagbu. Maka gịnị? Na ike na anyị egbutusigo ụmụ osisi niile na-enye ndo, ma ọ bụ na ike na anyị egbutusigo ụmụ osisi niile ga-eme ka anwụrụ niile a na-akwọpụta ka osisi mekọọ ọnya, ka ikenga igwe a wee dị anyị mma n'arụ. Mana ọ ga na-alụ ife ọ na-alụ. O nwero ife ga-eme ka ọ kwụsị ịlụ ife ọ na-alụ, maka na nke a bụ iwu okike nyere ya. Nke a bụ ọfọ oji, nke a bụ iwu. Ya bụ na ogu na onwe ebe ezi, mana ọfọ bụ iwu. Ọfọ bụ iwu gbadokwalụ n'ogu. Ya na ogu na onwe ya bụkwa iwu, mana ọfọ na-agwa anyị na ya gbadoro ụkwụ n'ogu, na ya na ya nwere mgbasa, maka na ife ọ na-alụ ka ọ na-alụ. Ya na ọfọ bụ ike, ogu bụ ike. N'ime ife ndị a niile ka ka ikenga si pụta. Ikenga dị iche iche. Anyị abịarọ taa ịkọwa ikenga dị iche iche. Onye chọzi ịghọta ife ikenga dị iche iche bụ, o nwee ike nene ozi ndị anyị zibu na mgbe gara aga. Ọ ga-enyere ya aka ịghọta ikenga dị iche iche. Mana ife anyị ji kpatụta ikenga aka n'ọnwa a bụ maka na anyị nọ n'ọnwa nke atọ nke ndị Igbo, nke bụ ọnwa atọ nke bụ Cosmic Fire Channel, nke bụ ikenga igwe. Ikenga igwe ka ọ bụ bụrụ akwụkwọ ịtọ, dịka etu anyị si esi ite naanị. Idebe akwụkwọ ịtọ naanị, itinye osisi n'okpulue, kwanye nkụ n'okpulue. Ndị na-eyi uzu stove, idenye stove naanị, itinye ọkụ n'okpulue, iweluzie ite sikwata n'enue. O ite isikwasa n'enue ka ọkụ a na-achazi n'okpulue wee na-esi ife nọ n'ime. Kedu ife ị na-esili ife nọ n'ime? Ị na-esi ife nọ n'ime ite maka na ọ nwere ụlọ ọ ga-abalụ gị. Ị na-esi ife nọ n'ime ite maka na ọ bụ ọ ga-abụ ife ị ga-eli eli, ma ọ bụ ife ị ga-eji wee mee ife ọzọ. Ọ bụrụ na ọ bụrụ ọgwụ ka ọ ga-abụlụ gị, ọ bụlụ gị nni. Ọ bụrụ na mmiri nkịtị ka ị na-esi ya, ma na ị na-eme ya ka ị wee mepụta nri, ma ka ị wee mepụta ọgwụ, ma ka ị wee wụọ arụ. Ya bụ na ọ na-alụlụ ya ife bara ulu. Etu a ka ọ dị ikenga igwe. Ikenga igwe na-alụlụ okike ọlụ, ọ na-alụlụ Chukwu ọlụ. Ọ na-ezidata ike n'ụwa iji wee mee ka ya bụ ulu Chukwu chọọ ka ọ na-ewe n'iwe ife na-efe efe ka nkụ, iji wee na-eme ka ife afụ atụ Chukwu afụ, echiche Chukwu afụ o ji wee sị na ife ga-akpụkọnye ọnụ, o ji wee sị na ụwa ga-adị, n'ụwa ya ọnụ, na ife ndị a niile ga na ga-adị n'etu o si masị Chukwu. Ọ bụrụ etu o si masị mụ na gị, ọ bụrụ etu o si masị mụ na gị. Ebe a ka anyị ga-eweta ozi nke taa n'isi njedebe. Ụmụnne m, ana m ekenekwu unu rinne. Dịka anyị si malụ, anyị nọ n'ọnwa Ifeke, ọnwa nke ịtọ ndị Igbo. Ya ka anyị si ekwu na mbụ, okike bụ mbụ nke gbawa anyị bụa chaa anyị Ifeke, anyị wee nọdụ. Ọnwa Ifeke ka anyị ji nọdụ n'ụwa. Ife ọbụla nọ n'ụwa, ife ọbụla nọ n'ụwa ji Ifeke wee nọdụ. Onwero ndụ na ndị n'ụwa na-ejiri Ifeke. Ekenekwa m ụmụ unu, ụmụnne m. N'ọnwa a ka anyị na-agakwanụ. N'izu ụka na-abịa, aga m ewetakwala unu ozi ọzọ. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Dịka unu si fụ, anọ m n'obodo anyị, anọ m na Biafra land. Ekenekwa m unu. Ya dịkwala unu mma. Ka ọ dịbakwanụ n'oge ọzọ. Udo.